nekwa na atasa oke mkpi jidelu nwanne ya nwaanyị wee na-agba ya egwu ọlakarịpụtụ. Hei, nwanne ya nwaanyị onye nne ji ya na ya ka oke mkpi anụnwa unu na-afụ ebe a mkpi na-agbara ọha ewu ji egbe wee chedo nwanne ya nwaanyị n'ihu wee sị ya na ya mepere ya ka ọ gbaa ya iche na mmadụ bụ ewu, ya mepere ya ọkpa ka ọ tụgharị ya ụtụ amụ. Hei, bịakwanụ ka unu nụrụ ka nke a si wee mee na-akọwa na nke a na-eme n'Enugu steeti. O wee bụrụ na akpa ama unu na-afụ ebe a mkpi na-agbara ọha ewu enyere afịa wee dịka Izunna. Ọ sị na ya bụ onye edi akọ n'Umuri nke dị n'Ụmụna, ama m ife ọ na-asụ ma n'Enugu steeti ka a sị na ya bụ Okoko bụkwa na onye ebe ọ bụ na-akọwa na nwanne ya nwaanyị onye nne ji ya na ya ka efurefu unu na-afụ ebe a je gwa nwanne ya nwaanyị na ya mepere ya ọkpa ka ọ tụgharị ya ụtụ amụ. Hei, nwanne ya nwaanyị wee sị na ya emepekwa nọọ nwanne ya nwoke ka ọ bụ na ya emepe ọkpa. Unu amazikwa ife Okoko ame, o wee je weta egbe o ji ezu oshi. Hei, egbe ka o je weta. Onye nwere egbe ohe ochi ka o ji ezu, o ji ya eche nche ka o ji ya arụ ọrụ, wee je weta egbe o ji eme ntọrị mmadụ wee sị nwanne ya nwaanyị na ọ bụrụ na o meghehọrị ọkpa ka ọ tụgharị ya ụtụ amụ ka ọ gbaa ya asa nsurugede na ya eji egbe anụnwa wee gbagbuo ya. Onwekwana ife mmadụ anyị anụ. Nwanne ya nwaanyị wee welu maka ụjọ egbe wee mepere Okoko anụnwa ọkpa onye unu fụrụ ebe a wee dalụ nwanne ya nwaanyị wee tiwarịwa wee bọwarịwa. Hei, wee gbaba iche na mmadụ bụ ewu wee laba wee lasịa. Nwanne ya nwaanyị wee pụta wee na-akọrọ ụmụnne ya ndị ọzọ na ndị agbata obi fa na Okoko abụ Izunna bụ nwanne ya nwoke gbara ya egwu ọlakarịpụtụ. Hei, na ọ gbakwara anya n'ike na o ji egbe wee sị ya na o mepeghị ọkpa na ọ ya agbagbu ya. Ụmụnne ya wee jezie kpọọ ọdụkọ ndị ọrụ nche ka ndị yutu nọ n'obodo mee tinyewuru na ife onyonyo ebe anụnwa maka ndị nwe ihu akwụkwọ ebe unu fụrụ ọmakpu ka ọsa ọmakpu ka ewu ọ gbazikwa ọtọ wee gbasara ya mmiri n'ala wee sị anya n'ala ana. Ama m na mmiri ka agbata ka ọma mere ka ọ nyụrụ n'ike ebe ahụ. Wee sị anya n'ala ana ọ na-ala a na-atị ya ọ na-atọ ya ụtọ, ọ na-eti ọ na-afụ m ụtọ, ewere ịtarị azụ ya niile ebutu ọnya ya ife apịagodiri ya ka o kweta na ọ na-eme. Ama m ife bata na fe wetahụ ntụtụ dunye ya n'ọnụ amụ a na-apịa ya ịgbawai ọ na-ebe na-aya ụmụ okolobịa ibi ya na-apịa ịtarị na fa biko na fa gbarịa na ọ ya emezi a na-apịa ya asị ya ka a na-anụ nwa o si ala ka o si atọ ya ọtị ọ na-atọ m ụtọ ọ na-afụ m ụtọ a na-esho ya anya ishowai ọ na-ala ana tị anya na-ala si ya n'ike ụna ana-atị anya na-ala ana onye amụ ya akwụghị ọtọ ụna atị anya na-ala ana ka ife ọ na-eme bụ jọs exercise ka unu siri ya na-eme nke bụ ya na-ala ana amụ ya ọkwụ ọtọ. Ọ bụrụ na amụ ya akwụ ọtọ unu wee na-asị anya n'ala ana ụdị isi ka okwu ọ na-asụ amụ ya n'ana ọ na-anụ ụfụ ya nke onye amụ ya akwụghị ọtọ unu na-asị anya n'ala ana ọnọrọ ebe a na-agba ana unu ya emepe ya ọkpa ịtọ ya anụnwa welu ezigbote osisi toro ogologo dunye anya n'ọnụ amụ wee gbaa ya ntụ esi agba ntị gbaa ya anya ofu nwanne ya nwaanyị mbọsị ọzọ amụ ya eke ajụọ ya ọsị na o mere alụ ịmabụghị na alụ ka i mere tụfịa kwuo. Kedu anya nwanne ya nwaanyị ya eji afụ nwanne ya nwoke utu na-eke nie ofu ozi oyi nwaanyị n'ilo ofu ozi ndị ala onwezi ebe a na-agba awantịla ọya eje ka ọ sọsịsịa ife dị ya n'ọnụ amụ ọ sị na nwanne ya nwaanyị onye lalụ nwanne ya nwaanyị ofu nne ya ọ ya ala nne ya utu kenyiwe mbọtị ọzọ magburu nne ya tụọ n'ala onye afụ onye ala ọ ya ala ọ bụrụkwa na nwanne ya nwoke na-aṅụ mkpụrụ mmiri na-aṅụ nna anyị bi n'ime ọfịa gbafelụkwa gbakwari ya ọsọ maọbụ na-ewere ịga kụnye ya n'aka kụnye ya n'ọkpa nekwa ọnya ife omekwa kịta bụ rizọtụ mkpụrụ mmiri na nna anyị bi n'ime ọfịa onye ma nke ọ na-aṅụ n'okolozu ọ ṅụcha utu kenyiwe ọ bụrụ nwanne ya nwaanyị ka o bitere aka onye afọ ụmụazị na ọ bụrụ na utu na-ekenye ọ ya amaburu fatọwa kpọrụ na onye agbejelu ndị uwe ojii ife unu na-eme ya abụghị ntaramahụhụ ka unu na-enye ya unu mechaa ya ife na ahapịa echikwa obidokwa ebe ọ kwụsị aịda na unu wetara osisi toro ogologo maọbụ na-eweta ntụtụ eji akwa nke toro ogologo dụọ ya tinye ya n'ọnụ amụ gbaa ya ka a na-agba ntị maọbụ na unu kpụrụ ya kpụjelu ndị uwe ojii eje nye ntaramahụhụ dịrị ya maọbụ na unu nya afọ m ezigbo ọbara na-azụ onye gbuwa na onye a isi unu hapụ ya ebe a nụnwa echi niile o nwee ike ọ bụrụ nne unu ka ọ ya afụ n'ụzọ echi ọ magburu ya mawa ọfịa tụọlụfe ụtụ amụ ma nwanne unu ma ụmụazị na ife ọda anya ka ọsa dị ihu ka uze pịawa na onye azụ echi unu hapụkwa echi niile o nwekwa ike gbakere nwanne ya nwaanyị egbe na ọtụkwa anya mepee okweghị
unu na-enye ụdịka ntaramahụhụ ebe ọ gba ọtọ na-ala ana wanyị na amụ ya akwụghị ọtọ. Ụnụ aka emie ka amụ ya kwụrụ ọtọ, ọ na-asọzi ya na ya mana ọ na-asọta ife. Ọ bụrụ na ọbara na-apụ ebe ahụ ọ na-apụ, anụ nke ọ na-atị na ọbara na-apụ, onwechi ọbara mfụlụ ebe ahụ. Olee esizikwanụ na-apịagbuo ya ịtarị na amụ bifo wee na-alazi ana nye na onye ezigbota ntaramahụhụ.